nji wee bịa. Ozi ahụ dịkwa simple. I'm still trying to reply to no Bishop Benson Okoye. Benson iwe ezo ụga. Benson iwudo onye ohi. Iwe onye ohi nke ahụ dị maka mbaka. Iwe ajọ mmadụ, iwe ekwensu. Take it to what? Benson ị nọ lo Nnewi January 14th, 2027. Emmanuel Monaro na Nnewi. I challenge you with every pain and bitterness. Like I said, before I'm here to respond to you. Ogakwaja onyohi. Now, atodumuka onye asiri na oya alum cathedral. Ndị ba ekene mo na etuzo mu ni na afa nka buku ebuba na don ozi nji wee bịa. Ozi ahụ dịkwa simple. I'm still trying to reply to no Bishop Benson Okoye. No Benson Okoye. O nwere ozi nchọli iwetara ya. Ya kunyezi m aka nye. Before ozi ahụ, akọgoro m na ife mere when I was about 17 years old. Obona my mother obey. You see why I said honor your father and your mother all depended. Because respect and honor should be earned. I wanna make mistake. Kudo we chia. Ejemu na Central Church. Which I never been bido msebulana. We kuona ndo sorry fa ba alumni na ekwensu. Ebupali ekwensu. Ndeba I can go to start before I forget. Una ntry equals ozabia. That day will be the end of Christianity. That day will be the end. Actor and I want a film. So why won't you want to believe that the word Satan was just a word that was created? Ndị na-egwu n'wayo nke ọbụla mere ọfụma ebanye ekene nke mere ọfụma appoint ya finger bụ ndị Igbo ka ya asa ụdị isi ya atọ aha anwụ na film atọ nwu ha na film agwụ. My message for Bishop Benson Bishop, my message for Benson Okoye Magale studio meji nwe nya oya as a Jalu media na me edit. But before then, Benson Okoye, I got a message for you from when on 6 feet. This is not good for balloon yuka. Spend the 1.4 million naira we buasia ngongwu Ifeanyi. Umunne ngongwu Ifeanyi obo buasia apart from nke game welding or central air condition. Spirit nya AC that na at airport outside na hack of jeep. Ekezie event ekirasia onya ngongwu Ifeanyi Uba. Benson iwe ezo ụga. Benson iwudo onye ohi. Iwe onye ohi nke ahụ dị maka mbaka. Iwe ajọ mmadụ, iwe ekwensu. Now, ngongwu Ifeanyi osi obu asịrị bụ why not what are the ngongwu? Why will ngongwu Ifeanyi be in the cathedral in the first place? But Ifeanyi was the warehouse. Almost about a park in ngongwu. Obi ekwensu ibe go down na Nnewi. You take it to what? Benson in no Nnewi January 14th, 2027. Emmanuel Monaro na Nnewi. I challenge you with every pain and bitterness. Like I said, before I'm here to respond to you. Ogakwaja onyohi. Now, atodumuka onye asiri na oya alum cathedral. Olowazikwe ni eno. Kuzi okwu ilufu yo. Na ilufu ziko ni iwe jeribata. Nkaba na enyo onye nke na-asị papu dementia tea. Ona anguche na isi na arekosi. Go where do you easy to manipulate? What happened that now you have to have to hack my account first. You hack my account first now. Yeah, block of it is shocked. Hack on only 7,000 followers. You with 42,000 in less than 2 weeks.
I'm going to Ifeanyi Uba want to see me maybe open your file because people start asking questions. People start asking questions. Before I will continue, like I said, my response to you, that reminds me. Chukwueke had na if she had a fence. We go have in the yeah. Then was there for mananka, right? Fine. Chukwueze just in Paco. I go where there. And me me Chukwueze so high the higher. I go be where says if you see. I go okay, we can we brain. It's some onyo okay no oyiye. Some we is onyo brain. Onyo if brain you do resist. The seat agwo. That's the story for another day. We mana feeling the behind chair, mana so son car. Agwo we beze. We go ha. Impulsia hata na ha ya hu. Na hata ya ha fuzo mali ife. Mali pu ife ha onye agwa ife ama. Hata ya ha hu ho. Meanwhile, now, chapter 1, I don't want to stress myself into just check okwu a na amen. Now, come on, chapter 1, oh, where both people are na come okwu a mezuga, any go no which up. Open and gossip, not to put out of confusion. Now, go. Best no koi. Ifeanyi Uba will respond for you. It's not good way for Balunuka. Not a here go no from block work. Ifeanyi Uba will see Nini. Chok on your double response. Even na kwado nkem ge jinwayo. Maka man will evidence, documents, picture, video na ekpokoi. Iya wana hu ifa. The worst woman na how far the fight now? Mystic power. It be na gara na mirror. Nko wago the mirror. Because I go to respond to Ifeanyi Uba first for my nini. You will not believe it. If I Chineke Ogo somebody asks you, Chineke goes to Ogo answer. No, make an high blues bring unit here. Oh, just support to any governor get against the women. I want to thank each and every one of you. I want to thank everyone. If any name of them, Chineke goes in the morning. Everyone that came out, put on out of fear, put out 12 vote, measure. We don't know nowhere. We don't know when I get none plus out to need, none plus 13. Over the minute, we know, but fault, complete fault. Person that Ifeanyi Uba name without party is known in every local government. Yes. Yes, Lord. One thing I hold in faith, Ngozi. Get 2 days before election. Get it. Can't pull 40 million naira. Nsi Chukwuna, roof cathedral by tomorrow Tuesday. Can be the roof here. Nsi Ezokuna in our extension here. Chineke na mmene otuto. I roof here. No matter what the devil said. Thank God, Tata. One day they have to go to the roof in a church. Amen. And the church of God must stand. Amen. The church of God must stand. I want to tell people that if we will continue to invest in the vineyard of God. Yes. We will continue to prove. And you remain the senator of Nigeria. Only regret ndị bịara ịgba m mgba ndị wụ contractors of life big men somewhere big men who basically na nka na-eme ka ụmụazị God has mercy on you. Ifeanyi Uba ndo ka m gwa unu ọwụ nọ na mama nwa dị a si nọ ya alụ katedra ekwe nọ ya alụ ne ọlụbazie welu na-erufuzi erufu ọnwụzi anwụ ọwụ na ife nna eche gba ife enu
ngụ oke ekwe ụbọchị ya edine onye wo onye ahụ ime nne na imikpe inwe ime nne na ya ebuga anyị jee ihe a bụrụ jee Ọkịja shigatakwa je wadị ya na ebe a saịdị a ke ha oke nwanne nna gị na ndị nwe na-azụ odo ife Tinubu na Naịjirịa ka ewekwara Nnewi na ọmụ ya ekwue na ọgụ na pome fie m na mmanụ nyo mgbe ekwu otu onye nwara m isi aha agwọ ncha na aga m ebu be gị ya esiwodo obodo onye jụrụ kedu ife ya eme nwaanyị Nnewi na-ara ka ego ji wee kwakọ ọsụ n'ọnụ taa gbafuo ụmụ adult children ekwensu she nọ ya adọwazi etu afọ enwe mọpụ afọ a na mana ọbụ Ifeanyi Uba na buzi bounce am. That's how bad it is. How you won't do am? It's any mmadụ na ndụ ekwensu onye Nnewi ọwụ na ya abịa akwaghị ma adụ ndụ ma nwụrụ anwụ onye Nnewi ọwụ na ya bata ụbọchị anyị edine abụ ụmụ ma ndị nne jigo na ha n'afọ ya kpe eti na ana ọbashiri etochigbo onye ahụ. My tears is very expensive. Don't break your heart. Onye Nnewi ọbụna ya bata belu ụbọchị ya edine ọbashiri etochigbo onye ahụ. Aka na abọ ka edu eza generation onye afọ. That's what you deserve. Ka ndị ọzọ mara na ife ọra mmadụ na-eme the consequence. Ekene m unu.